Ndị na-ablọkụ ndị ọzọ ha. Chief Dr. Baji. Ladies and gentlemen, great power, Ladies and gentlemen, I want to bring on stage, live and direct, President Uche Nwakoko is coming on stage. Let's go, take it. Uche Idayi osikapa ndị nọ mbụ. Let's go there. Still on the matter. We got a crew. Yes. Blessed Uche is in the house. Want to see everybody. You know, they get as they be, na so they be o. Blessed Uche dey enter the stage now. Everybody go enjoy am. Ife anyị na-ekwu ọkwa anyị na-ama bụ na Blessed Uche abatara n'ọgbọ. Onye anyị osikapa ndị nọ mbụ. Ọ sị na ya kasị ụsọ. Isi ogologo na-adị ya. Isi nke nta na-adị ya. Ogiri isi, ogiri obi na-adị ya. Maka ndị mmadụ, maka ndị mmụọ. Ejikwa m oge a na-ekele nne ezinne m. Ezinne m onye bụ chi ya bụ ọmụ ọfọbio. Ezinne m, ezinne m ọmụ ọfọbio. Ezinne m ọmụ ọfọbio. Na-emekene m. Ọ ga-adịrị ya mma. Ọ ga-adịrị ya mma. Ọ ga-adịrị ya mma. Ije na ije. Ọmụ ọmụ ẹnu ẹni ọmụ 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 mara ife ọmụ. Ọ ga-adịrị ya mma. Ọmụ for of your ability, especially for this angle. Gracias and obrigado. Chief Doctor Baje, the only man happens to be on the president and the only one in Anoma. God bless you. Thank you. Thank you. Egwu unu ga-anụ nkịta bụ maka egwu ndị ndị mbụ. Anything wey you need, My senior sister. That's one new song. So if one here can many many Power, power. That is the arrival of High Chief Dr. Baje Daloksa, Chief of the Mezewan, Idumujuno, and Ojano North South, North and South, Ukwani Ika Nation is represented. Thank you. Ọ kara aka. Mma.